Idemili. Idemili is a clan in Igbo land that has two local governments, Idemili North and Idemili South, which consists of Akuku, Alo, Oketiti, Ojoto, Nnokwa, Oba, Nnobi, Abacha, Abatete, Eze-Owele, Idani, Mpo, Obosi, Ogidi, Oruhu, Uke, and Umoji. These towns are in Anambra State of Nigeria. Eze-Nnobi is the head of Idemili clan, and it is where the Oku Idemili is located. Little wonder Eze-Nnobi is known as the Holy Land. Ananso. Afamobo Mr. Okatuku Ezama Eze-Nnobi Zuluku. Akajofu Idemili Gbulu-Gbulu. Makayina anu Idemili. Itoni Idemili obosi. Itoni Idemili oba. Across 1 million. Never abu isi injini. Ane ekwe ane ememe. Once every year, the children of Idemili, friends and well-wishers, comes together to mark a new beginning and to thank Idemili for the past years. OLULU Idemili. Meta abuo ya na kpo OLULU Idemili mmekwa onye aha agbakwa ahụ onye ọbụla na-abịa ebe a dazu okwu na obi Idemili bụ ihe ọma ka ọ ya ji wee na onye bịakwala ebe a na-edere afa na akwụkwọ nke ọnwụ Idemili ewepụta afa tinye afa na akwụkwọ nke ndụ. This process starts with the chief priest marching into the temple, which is already filled up with awaiting worshippers, friends, and well-wishers. Kifa neme batata. Nnobi neme OLULU Idemili. OLULU emume na weme tupu Nnobi akpọji. Akpọji ọfụ Nnobi ọfụ mbụ Nnobi. Idemili na-eri n'ụbọchị nke taa ya mere nji wee si nne wee bịara na kọwala anyị n'isi Enugu wee bịa ebe a. He offers prayers while offering kolanut, dried gin, and traditional white chop as liberation to Idemili and Chukwu Okike, as he declares the opening of OLULU Idemili. He offers yam to Idemili so that the Isiana of Eze-Nnobi can perform Ikpoji days later before the people can celebrate the New Yam Festival. Where offerings, gifts, and livestock of all kinds are brought as sacrifices to thank Idemili and to make their request known to Chukwu Okike through Idemili. If I never once a year, and don't never wear water. So if I now go no tatabo,
no mmụọ anyị nọ na-eme olulu n'ụbọchị taa. Ndị niile bịara ụmụ ya, ndị mere ihe ọma, ndị ọzọ zigasịrị, ọ bụrụ na onwe mkpa jiri bịakọ ọrịa obodo mgbe omeleghị ya, ọnya ka eji ekwu ọtụtụ efi, ọtụtụ ebulu ewu nke onye nwere ọya ejichetụ mma mata ngidi ọya abịaba atụde. Nye jikọrọ obodo anyị abụ Nnodi. Ọya bụ ide mmiri nke zọrọ dị hol ide mmiri mgbe a na-anụ agha. Nke mere ka obodo anyị adị ka mmiri, a na-afụ isi mmadụ ọ dị ka eke ka a na-afụ mere na agha bata ha n'obodo anyị abụ ide mmiri. It is a festival of fun and glamour, representing one of Africa's richest traditions and customs. Various masquerades were on display by various age groups to entertain the people of Idemili and their guests in honor of Idemili. Yes. In any full Sunday, Igbo da wala ọjà ẹsẹ̀ kì í nọ ẹni tó ga àti kéèbù. Ẹ̀dá wala ọjà. Máa ń wọ bọ̀lá àbẹ̀tẹ̀ onye ọbụla si from obodo anyị abịarịrị ebe a taa. O kwesịrị na onye ọ na nne m na Nnobi ma ọ nwa afọ Nnobi o kwesịrị na ha nọ ebe a taa maka na ọ mbọsị ndị nwata ka ha nwee mgbe ọgụ. Iwu bụ na onye ọbụla ga-abịarịrị ọdịnala Nnobi a na ọdịnala ide mmiri maka na ihe anyị bụ ide mmiri ji biri and na ihe anyị bụ ndị Igbo ji wee biri na nkụ dị na mba na-eghele mba nni. Suwe na gari ozi asụkwa n'obi ngwa nne gara n'ifu na obi dị m aṅụrị na ibe ọ ga-esuwe nọ ebe a ụdị ndị otu m ndị Nnobi youth anyị na ifu na ihe na-aga ọfụma na ya na-eme eme ọ taa bụ nke izi anyị wee na-enwe aṅụrị ihe na ebe a tara bụ obodo Olilite naanị na Chitans meti ide mmiri ọha nọ ebe a tata na-abịa akpagharị ide mmiri eze nwaanyị ugwu. The OLULU festival takes place at the OLULU IDEMILI in Nnobi every year before the commencement of the New Yam Festival in Idemili clan of Anambra State. House of Sewaent
entertainment on Sewaent TV, promoting Africans' arts and culture. To watch more of our videos, visit our YouTube page on Sewaent TV. Thank you.